Akwụkwọ Abụ Ọma, isi nke mbụ. Onye ihe na-agara nke ọma ka mmadụ ahụ bụ nke na-ejeghị ije na ndụmọdụ ndị na-emebi iwu, nke na-eguzoghịkwa n'ụzọ ndị mmehie, nke na-anọghịkwa n'ọnọdụ ndị na-akwa emo. Kama n'iwu Jehova ka ihe ụtọ ya dị, ọ bụkwa n'iwu ya ka ọ na-atụgharị uche ehihie na abalị. Ọ ga-adịkwa ka osisi a kụworo n'akụkụ iyi jupụtara na mmiri, nke na-amị mkpụrụ ya na mgbe ya. Ọzọ, akwụkwọ ya adịghị akpọnwụ. Ihe ọ bụla kwa nke ọ na-eme ka ọ gaa nke ọma. Ọ bụghị otu a ka ndị na-emebi iwu dị, kama ha dị ka ibobo ọka nke ifufe na-efesa. N'ihi nke a, ndị na-emebi iwu agaghị eguzo ike n'ikpe. Ndị mmehie agaghị eguzosikwa ike na nzukọ ndị ezi omume. N'ihi na Jehova maara ụzọ ndị ezi omume, ma ụzọ ndị na-emebi iwu ga-ala n'iyi. Isi nke abụọ. N'ihi gịnị ka mba niile meworo oke mkpọtụ? N'ihi gịnị ka ndị niile dị n'ụwa na-atụgharị ihe efu n'uche? Ndị eze nke ụwa na-eguzo onwe ha, ndị isi na-agbakọtakwa izu imegide Jehova na imegide onye ya e tere mmanụ, sị, "Ka anyị tigbuo agbụ niile ha, tụfuo ụdọ niile ha n'ahụ anyị." Onye na-anọdụ n'eluigwe na-achị ọchị, Onyenwe anyị na-akwa ha emo. Mgbe ahụ, ọ ga-agwa ha okwu n'iwe ya. Ọ bụkwa n'iwe ya dị ọkụ ka ọ ga-eme ka ha maa jijiji. Ma mụ onwe m emewo ka eze m guzosie ike n'elu Zayọn, bụ ugwu nsọ m. M ga-akọ akụkọ banyere ụkpụrụ Jehova sịrị m, "Ọkpara m ka gị onwe gị bụ, mụ onwe m amụwo gị taa." Rịọ m, na aga m enye gị mba niile ka ha bụrụ ihe nketa gị, na nsọtụ ụwa ka ha bụrụ ihe onwunwe gị. Ị ga-eji mkpanaka igwe tijisie ha, dịka ihe ọkpụ ite kpụrụ ka a ga-atụpịa ha. Ma ugbu a, ndị eze, nweenụ uche, ka a dọọ unu aka na ntị, ndị ikpe nke ụwa. Werenụ egwu fee Jehova ofufe, werekwa n'ọma jijiji tegharịa egwu ọṅụ. Sụtụnụ onye ahọpụtaworo ọnụ, ka o wee ghara iwe iwe, unu wee laa n'iyi n'ụzọ. N'ihi na iwe ya ga-ere ọkụ na mgbe nta. Ndị ihe na-agara nke ọma ka ha bụ ndị niile na-agbaba n'ime ya. Isi nke atọ. Abụ Ọma Devid, mgbe o siri n'ihu Absalọm nwa ya gbalaga. Jehova, lee otu ndị na-akpagbu m bara ụba. Ọtụtụ mmadụ na-ebili megide m. Ọtụtụ mmadụ na-ekwu okwu banyere mkpụrụ obi m, sị, "Ọ dịghị nzọpụta dịrị ya n'ime Chineke." Ma gị onwe gị, Jehova, bụ ọta gburugburu m, na nsọpụrụ m, na onye na-ebuli isi m elu. Eji m olu m kpọkuo Jehova, o wee zaa m site n'ugwu nsọ ya. Mụ onwe m dinara ala rahụ ụra. Etetara m n'ihi na Jehova na-akwagide m. M gaghị atụ egwu igwe ndị nke m a na-apụghị ịgụta agụta, ndị doworo onwe ha imegide m gburugburu. Bilie Jehova, zọpụta m, Chineke m, n'ihi na ị tụwo ndị iro m niile ihe na ntị. Itipịawo eze ndị na-emebi iwu. Jehova nwee nzọpụta, ka ngọzi gị dakwasị ndị nke gị. Sela. Isi nke anọ. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'ụbọ akwara. Abụ Ọma Devid. Mgbe m kpọrọ gị, zaa m, Chineke nke ezi omume. Ị na-ewo m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Meere m amara, nụrụ ekpere m. Ụmụ mmadụ, ruo ole mgbe ka nsọpụrụ ga-aghọ itinye n'ọnọdụ ihere? Unu na-ahụ ihe efu n'anya, na-achọ okwu ụgha. Ma maranụ na Jehova ekewapụtaworo onwe ya onye ebere. Jehova na-anụ mgbe m kpọkuru ya. Maanụ jijiji, emehiekwala. Si n'otu a n'obi unu n'elu ihe ndina unu, wee dere jụụ. Sela. Chọọ na àjà ezi omume, tụkwasịkwa n'obi na Jehova. Ọtụtụ mmadụ na-asị, "Onye ga-eme ka anyị hụ ọdịmma?" Jehova, bulie ìhè ihu gị ka ọ mụkwasị anyị. O tinyewo ọṅụ n'obi m karịa nke ha nwere na mgbe ọka ha na mmanya vaịn ọhụrụ ha ji aba ụba. N'udo ka m ga-eji otu mgbe ahụ dina ala rahụ ụra. N'ihi na gị onwe gị, Jehova,
naanị gị na-eme ka m biri na ntụkwasị obi.